Hello guys, it's still your girl Dinma Art and Crafts, and today, guess what? I am right at Okoroji Museum, right in Ujali community here in Arochukwu Kingdom. That's where I am today. So come, let me take you in and show you what the museum is made up of. A lot of things are in there that you need to see with your eyes, and a lot of stories behind those things inside there. So come, let me take you in and show you a lot of things that you need to know about. Okay, let's go in. Wow. Ndewonu. Ndewo. Ndewonu. Daalụ. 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 Highly welcome. Thank you. Daalụ. Daalụ. This is one of the, when you talk of the ancient archive, when you talk of history, you should think of Arochukwu and their museum. So today I'm here to take you around and show you a lot of things that maybe you have not been told of before, right here in Okoroji Museum. So I will allow the elders to introduce themselves to us before we go in. Normal as we detail on and now. So I will bring it low to our dialect. So ndị mụrụ m, ihe eji mara m n'ihe onyonyo wu Dinma Art and Craft. So n'ihe nji maka ya bịa na bunu taa wụ maka ihe gbasara ebe a. So unu ebu ụzọ kwagodo ndị na-ekiri anyị, ndị na-enegodo anyị afọ unu, ihe eji mara onye ọbụla ebe a. Ka anyị bidogodi from nna anyị. So ihe kọwatara anyị ihe eji mara gị. Okay. Ndewo. Aha m bụ Maazị Alex Ọjị Okoronkwo Kanu Okoroji. Ọ mụ a ka ọ dị n'aka dịka ndị nna anyị tifere m n'aka anyị na-elekọta community ahụ. Ọ bụrụ na m rugo by age, but ha sị na m ji na m lekọtawa. Ndewo. Nna anyị. Ihe eji mara gị. Aha m bụ Ọjị Timothy Nwammụọ Kanu Okoroji. I'm one of the elder in this village. Okay, nna anyị, ka eji makwa ndị. Mụ Reverend Jacob Anicho Ezuma Kanu Okoroji, a missionary. You were a missionary. So you were a missionary, nwe anything na ọ chụrụ gị ịnọ n'etiti ebe a? I want anything ọ jụrụ m. Daalụ. So ka eji mara gị. Aha m bụ Obinna Basi Kanu. All my family tọrọ this family nọ n'ime nọ this Ogbuti. So ha eji mara m. Daalụ. So ihe m kwu maka ya wee bịa bụ ka unu kọwatara anyị ihe ejiri mara ebe a, n'ihe ndị a nọcha ebe a, ihe o gosiri, maka na o nwee ndị na-asị m na m gatụgodo ebe a na o nwee ihe eji mara ebe a a na-anụ maka ya na ịga ebe ọbụla na a na-ekwu maka ebe a. So jiri maka ya bịa, so unu kọwatara anyị ihe eji mara ebe a, na ihe a gosipụtara, ihe ndị dịcha ebe a, na ihe mere ebe a dị iche n'ebe ndị ọzọ. Dịka a na-ekwu n'ghọta, ihe eji mara ebe a bụ Ogbuti Maazị Okoroji. Ebe a bụ Ogbuti Maazị Okoroji, and Ogbuti ahụ asụgharị ya na oyibo, ihe a na-akpọ parlour Maazị, sitting ụlọ ya. So ihe nke a na-akọ bụ ebe a wee ebe obibi, ihe a dịka ụlọ mmadụ arụghị ya for arụghị ya for antiquities. Onye nwe ụlọ a bie dịka nna ndị nke mụrụ anyị si wee rụọ ụlọ biri otu o si ruo ebe a. So mgbe ọ rụrụ ya, ihe most of these things na-ahụcha dịka ha ama wụcha ihe ha ji chee onwe ha, because then I believe na omenala, I believe na tradition, but anyị ga-akọta ma Jizọs Kraịst ọ bịala mgbe ahụ, because dịka a na-ataghachi ebe niile ahụtụbeghị ihe dịka Baịbụl, but they believed na enwere ihe a na-akpọ ekekere ụwa, ọbasi bi n'elu ha, ma na o nwere ihe mere ụwa ji na-eme exist. So ha dị ime ihe ha agọpụ ọfọ, kelee ekwe ndị ahụ. And ị na-anụ mgbe a sị mmadụ bụ ndị ichie, ọ wụghị just onye nwụọ bụrụ ndị ichie. Ya akaghị adị ọcha, ị gaghị abịa mee ihe ọjọọ. But during his own time, dịka history mere ka anyị mara ma, this thing moves from generation to generation. Anyị gaa na school ka a ga-asị teacher ọ ị na-eme. I was opportune to see my grandfather, my granduncles, wụ papa onye nka, papa ya tọrọ my grandfather. So anyị serve papa onye nka, sozi papa nke anyị nwa ha na-azụ na age. So otu aha serve, like ọ bụrụ mgbe back in the years, mgbe nna nna anyị ha nọcha na nna anyị then, otu anyị nụ bịara ebe ugbu a, ndị mmadụ ga-ejucha ya na watch, na-ege ha ntị. Ha ga-eru like five or six elders na the community called Ojari. Enwere nine compounds or eight compounds make up Ojari. Na nke gara emezie nine bụ ebe ahụ a na-akpọ Ojari Enugu. Ebe a ka ha si pụọ. Ebe a ka ha si pụọ na Ebe a ka ha si pụọ, dịka ndị Izuọgụ si village a na-akpọ Amankwụ pụọ. So ebe ha na-akpọ Ojari Enugu, ọ Ojari a. And ọ dị manụ pụrụ ije ahụ wee onye tọrọ nna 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 nke onye a, Eze Alaọjị. Onye ahụ bụ oti ọjị gara Ojari Enugu, ya tọpụ nna nna onye nke a, Eze Alaọjị. Eze Alaọjị tọzie Okoroọjị, dere okwere ndị ọzọ, was all a polygamous family. So it happened that na the man called akpọrọ Okoroọjị, mama ya as one of the wives had only him as a child, and history added that na ọ dị ka o nwere a sister, but ọ nwụrụ anwụ. So based on that, na ọ naanị ya, ya dị ka they have brothers and sisters, ọ na-akpagbu ya, ịma ndị nne. So the mom bịa na-eme ya advice, so ebe mee ya otu ịga anya na akụ akụ nke ụwa ya bịa na-achọzi ndị mmadụ na-amụbazi. So during his time, he had to marry a lot of wives. Because he was the only son. Because he was the only son. So, so ya alụọ a lot of wives, nwee ndị mmadụ dịkwa so kind to people, so ndị ma na-agbakwute ya. So ka ha na-agbakwa Maazị Eze Alọji bịakwara ije otu mgbe ahụ. Ha niile nọkwa na Ojara Enugu dị, dịka otu a m nọ na ee, ha niile gachara ebe nna ha nọ mụọ ha. So dịka otu anyị nọ ugbu a, this my senior brother, elderly brother, ka na na township mgbe a nọkwa na Lagos then, but ha si na ọmụa ka achọ na m lọtara, m lọta. So otu a ka mgbe time nke ya nakwa, otu a ka ụmụnne ya sịkwa na ya lọta. Ha niile lọta, ya sị na ya anaghị apụkwa ọzọ. Ha sị ya, ngwa, ị ga na-run the affairs of this community, ị ga na-achịkọtakwa this community, which he did. So in that process ka o ji ha ji rụọ ụlọ a, but their family house ebe ahụ ụlọ ahụ dị, ebe a nọ mụọ ha, but ebe a rụpụrụ ya nwe ebe a. So backyard ya niile bụ ebe ụmụ nwaanyị ya bicha, a na-akpọ ọwụwa ndị inyom. Eh, ọwụwa, that's, oh, compound, the backyard bụ ka compound ndị nwunye ya and onweghị nwoke, the wives. So onweghị nwoke dị matured mgbe a ga-esi ebe a gafee. You don't go there. You nwee ike, because ụmụ nwaanyị a na-adị as free as they want. They can be naked, naked walking around at any and given time. So yes, for that reason, no man no can man, say even ogologo nwa ya, ị ga-aga ebe a ịchọ ịhụ anybody, ị bịa ebe a. So e nwechara onye mekwa mistake. I nweghị ike, because agwala ya agwa, amụọ gị na ya village, ma the do's and don'ts. So ị gaghị abịa mee mistake, mee mistake gafee ebe ahụ, bụrụ nwoke, ị gaghị apụtakwa alive. That's why people ji take careful. They'll just take you onwe ya na-agba emefuo mmadụ. So and the wives, according to history, comes out here only when they are being needed. So enwechara signals, maybe this bell they represent for something, actually ịkpọ any slave or people, anybody, o nwere ka a ga-esi kụọ ya. Okay, this bell. This bell, o nwere ka a ga-akụ ya, people amara. And then o mele, ọ dịla old, well, as old as, as old as this. Ya enwe problem, kụọ ya, you know the sound, ị mara na enwere situation, ọ na mmadụ furu efu, ọ akụ ya sị enwere ụtọ ya akụ ya, achọghị ịhụ mmadụ na the stream na Maazị Okorocha, ị ga-asa ahụ. And otu a Chineke si kee ya ka ọ ga-adị si ebe a, the same track road anyị gakwara ka ọ gachakwara ruo stream. As bodyguard ya ga-anọ n'ihu, nọrọ ya n'azụ. Nobody goes there. Ya nwa ga-aga, ọ ga-ada till ruo na that stream. Ọ mgba nke a na-akwanyere eze ugwu, enwere respect. Ịpụta na that sit out nọ n'eze mmiri okwu, ọ pụta gara pụta ebe a, every living soul nọ there ga-apụcha. But ọ nwekwa ọ na-achụ o, but they had just na-eme accord that respect. So he loved people. So according to history, looking at him, ọ na-adị ebube n'anya. So ọ ga-asịcha ahụ ha adịkwa otu ahụ lọta. Get so like oche ndị a na nwechara compounds, nwere ebe ha na-anọ na abịa zukọ ngojara, bịa zukọ ọnụ na this Ogbuti na o nwere ihe a ga-eme. Ọ bụrụ na nna anyị nke a nọ ebe a na nwa ya nwoke chọrọ ịga lụọ nwaanyị, nwe ha na-akpọ ikpe oku to inform the community na nwa maazị a chọrọ ịga lụọ nwaanyị. So place so ma ọ kpọghị oku ahụ, onweghị onye ga-abịa, onye ga-eme ya attend. Okwuo the date ọ ga-awụ, kwuo otu o si chọọ ka ọ wụ. So abatacha here, you don't just sit. The only three people na-anọ here wụ na Okoroji, this Eze-Ala and Otioji. All the only three people na-anọ here. Then the other compounds, ndị Okwareka and so on, will now take their ọsọkwa unu the five bịa from compound gị, ebe ahụ nke unu ga-anọ. So unless more due to ọ na-eme nwere ike enyekwa gị extension, sị ngwa gị bịa nọrọ. So but before, maybe one or two people represent each compound. Ụlọ a bụ mini upstairs, as you can see. So ịba n'ebe a, enwere na parlour ebe ahụ eji mee this thing na. Then ebe a n'ebe a dịka dining, enwere staircase, ya window, isi staircase gbagote, ị nọrọ ebe a nlegodo anya. Ihe a bụ ebe ya nwa na-ebi ebi. So ya nwee visitors, mepe that window, lee mgbe ọ ga-echi gbadata na mgbe ọ ga-abịa. Unu na-ekwu okwu na-eme ụzọ, ọ nọ na room ya mee onye ọla anọ nwayọ, ọ pụtakwa na-apụta na-ekwu okwu na-eme o jide ha lacha na ebe a ka ọ na-anọ. So ihe ndị a niile, like they said, bụ ebe ikike ya dịcha. O nwere ike ọ nọrọ ọdụ ebe a were aka ọdọ ihe a dịka backrest ebe ọ na-relax, but iji na-akwa ndụ side were mere pillow taa nke ọ dịkwa. So ọ nọrọ ta relax, atụkwasị aka. Ị nwere ike iburu ihe ọjọọ n'obi bịa, ọ tụkwasị aka ya ebe a, ma mebi ihe a nwere ike ghọọ mgbada chụwa onye ahụ ọsọ. But ọ tụkwasị aka ya ebe a, ịbata ebe a na-achagara ya, ya maka na-ahụ gị, bata ị ga-ahụ na ọ na-aba ọ dagide ha. Bata ndị ya na ya nọkwa ya ga-ama, ga na-ahụ ya. But gị nwa bụ ihe ọjọọ n'obi bata, a ga na-ajụ gị olee ihe ị chọrọ. Ị na mba ya nwa ahụhala. Since the man nwụrụ, I think two of his sons were the only people na-anọ here. Nkwụkwọ anybody dị capable ịnọ here. E mere onwe gị ihe o dosara ya, the animal skin, akpụkpọ agụ dị ya, anyị nwa metiri ya, rikasịrị ya, oke takasịrị ya. So ndị na-agakwa ije, ndị na-abịakwasị na anyị etikwala ihe ọbụla ya, mmadụ ghara ime mistake nọrọ ya. So you cannot sit here, but you can touch it, you can keep something, but ike ike ha ga-emeta ya. Ọsọ ọfụ ndị dị ya, ihe anyị hụrụ isi ejima eliri ka bụ isi one of the ejima, obere nwa ka ebe ọ na-adọkwasị ụkwụ. O jighị anya ahụ ụmụ ejima because ha sị na ha na-arụ ya ọgwụ na ha gwọrọ too much. Dibịa gwọrọ gwọchara pụọ n'ebe a, were ndụ nke ya tinye, daa n'ebe a nwụọ. So ihe nke akụ nke akụ kwụ n'ebe a, o nwere ihe a na-akpọ edozi eze onye ka n'isi eme ihe jide ọfọ nke a. Ee, mgbe ahụ a na-agwa ya agwa, ọ kpọkọrọ isi mmadụ, ọ ka nọkwa n'elu ebe a. Yes, so ọ na-agagharị agagharị. Ọ kakwa part of the security na-agaghị ebe a, na-agaghị the community. Ọ na-agagharị onwe ebe ọbụla ndị mmadụ na plan ihe arụrụ ala, ọ bịanye report 12 midnight. 12 midnight, onye agagharị. Na a na-akpa ya, ọ na-ekwu bata dibịa ahụ nọ mgbe ahụ wee na-anụ ihe ọ na-ekwu. Ma nna ya okwu then ọbịa, according to history, onwe ebe people nọ na-ama mmụma evil. That's akwa ma ihe wee ma mmụma nwee plans, evil plans, anaghị discuss ya. Ya nwa ga-arụ ebe a, gee ntị, gechaa ntị. Then a sị na o nwere ihe ọ na-eji ọ pụta ebe ahụ, ọkọsa dị akwụkwọ, ọ nataghị ozi the following day. Ndị Ndị nche, ndị bodyguards ya, ndị na-agba ụmụ odibo ya aga ije. Na once ihe a bịara ebe a tụsa akwa ahụ, ụdị room ahụ ị na-ega apụ ya ti ha abịa Akwụkwọ na-akpọ kpọọ njamja. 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 Akwụkwọ njamja. Ya ka o ji eje ozi. Ọ bata na room, ọ dọrọ. Ọ naghị abata. Ọ naghị abata. Na the front. Tupu ya n'ezi ebe a. Ụlọ a na-ama amụma ga-anọdụ ehigide ụra tii agakụ aka kpọrọ ha. Ọ ya wụ ihe njamja na-arụ. Ọ tụsa ya there so that they will not go out. Ọ bịa kwuo na ebe ọlụ unu gara hụ akwụkwọ njamja na unu kpọta ndị nọ n'ime. Those were the people a na-eme banish from the community through ụgbọ mmiri kwa slave, ndị mbụ nwere evil intention. Mana o nwere, before ma bịa ebe, o nwere onye na-ekwu that na Maazị Okoroji was the main person who dey in charge of slave trading mgbe ahụ. It was not true. Nke ahụ misconception. Ihe a gwara gị na Maazị Okoroji was a lover of people, but ebe o jide baa ha ji baa na slave trade or slave trading wụ ịdị stubborn. He had money, ọ ya merchandise, ọ na-ere, ọ na o nwere cocoa plantation, o nwere rubber plantation, ọ na-aga, o nwere plant, o nwere, like my senior brother said, e nwere ụlọ ubi, o nwere ya na-akpọ ụlọ ubi ebe ọ na-aga eme farm, o nwere slaves, o nwere ọ na-eme nkwụ. So slave trading wasn't his main business, but the issue was because he was transacting with the white men that used to come. Ọ dị up to according to history, mgbe anyị nwetakwutere nke ahụ, because ọ dị ka ụmụ nke ya nwa mere inherit, ụmụ ụmụ ya ahụ ndị mụrụ ọ na-awa bịa mgbe abịa ebe a kpasaa mkpụrụ koko n'ebe a, egbuwacha koko anyị ga-arachagide koko, rachagide mkpụrụ koko, ị na-arụcha, ị na-atụpụ, abịa kpasa ya n'ukwu ọjị ebe a, kpasachaa ya. O kwe ma ihe eji koko eme, ma Bournvita, ma ihe niile, chocolate. So a na-ebu ya n'akpa n'akpa na-apụ. So most people na-eburu ha ahịa ahụ, ndị na-eso oyibo, ndị ọcha gbaa ọsọ, ndị ọcha nwere ike pụtara ụzọ bụrụ abụọ ha, deceive ha, kpọrọ ha gbaa ọsọ. Ya na onwe ndị mmadụ na-agbakwute, he was not really using, but people can say anything. Aka o tiri aka na slave trading because of ndị agha na-eme business, ndị ahụ ndị stubborn. Ndị stubborn. Ihe a ga-agwa ya wụ na-asị gị na o mefuola ya, orere ere, egburu ya egbu. Now remember that na I told you a story of somebody kpọ nwa ya na-aga irefu ya, stop all the person, kpọlata. So when people ga na-akọ, ha amaghị the real story. Onye a bụ the only son or the only child mama ya mụrụ, so ọ hụrụ onwe ya ụmụnne ya bidozie chọwa ndị mmadụ. Anyị ma ebe na ụjarị a, Okoroji is the largest family. People come around, ndị nke e nwere ugbu a akpọbi ugbu a si ụmụnne anyị na-amụfe ka ha nọ, but they are proud to answer Okoroji. Then nwaanyị na nsọ anaghị abata, anaghị abata here na-echikwa nke ahụ bụ otu ha si dowe ya. Oge o mere, a lot of people ha ahụ n'anya. Then lụọkwanụ di, o nwere omenala a na-eme ebe ịlụ di, ihe a na-akpọ ịgba nkwụ nwaanyị. Nwa ụlọ alụrụ from this compound gaa nwe ha na-akpọ ịtụ ajụ. Ị gara bata gaa jụọ onye ka a tụkwara na ajụ ya, ndị na-agba asị na ajụ nwa dị otu a dị otu a, sị oke and otu ahụ a lụrụ gị, tụọ ajụ ahụ, emezuola mmanya n'isi gị. You dare not fornicate or, that is, cheat on your husband. You dare not on your own naturally. Ma ndị a lụrụ ga agwụ ọsọ ahụ, ị na-eme ya secretly, one way or the other, ndị ichie ga-agbara somebody ama si a jụọ nwunye gị ajụjụ. And once onye ahụ bịara mepe ọnụ jụọ the man ajụ, sị ya, ị na-notice onye nwunye gị na-eme, nwunye gị agawala ije ọjọọ. The man take ha like serious, bịa notice ya true true na o nwere otu ihe si emezi. Ọ kpọlọta nwunye ya, anyị eme omenala a na-akpọ igwe ekwu mere ahụ rikọ. But the man nụ ya mee nna beg, to hell with you, onye gbasara Jesus Christ is the Lord. Ọ nwụọ. E nwere nke ebulatara from US, from Amannagwu, onye Amannagwu. O mere asị ya na ha ga-alọta ka eme. The man ga-ese to hell with na ọ na-aga eme without ha nwee bịa ha na ọ chọghị nwunye ịdị ahụ. Were 2 weeks, the man died. Ebulatakwa from US bịa lie na the wife nọ ndụ. So ọ matara he was passing through so many things, passing through so many things, na-arịa ahụ. So ya ya a ga-enyerịrị sign, you see. So nke ahụ na-arụchukwu as a whole o. Ka na Arọchukwu as a whole. Mana abịa na side a, ọ na-abụ the wife nwere ike arabụ onye ahụ. Ma ọ bụ na agwazie di ya, di ya continue iri ihe onye ahụ na-esi. The man ka ọ ga-abịa turn the person over. Ọ nọkwa isi iri ihe ahụ, iri ndị ahụ, but the man nwa ha ala anwa mee avoid ihe si nwa. The man dị ha jisi ala ike mee avoid ihe si nwunye ya n'ọnụ mgbe ahụ, ma ọ bụ na nwunye ya confess ala, enweghị ga-eme. Ọ unu ga-eme omenala dị n'ime, but ọ naghị eme ha, ọ naghị egbu onye ahụ instantly. But ọ bụrụ that na o nwere onye ebe a lụrụ a daughter from ebe a, na ọ bịaghị mee ihe ndị a, ọ nweghị ihe ga-eme. The same thing ga-emekwa. So far as na papa gị nara mmanya n'isi gị, ị ga-ekwusi ike mee ya avoid. Yeah, so far as na emele enwele commitment, ị na-asasị nwunye onye ahụ, depending on mgbe unu dị ready ịbịa mee the rest of the tradition. So but ebe ọ na-adịkwa, the man dọkwa nwunye aka na ntị ma ekweghị, ọ dị ya na-enwekwe problem. O ọ nwere ndị na-enwegide accident, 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 but ha ga-anwụ anwụ until di ha wụpụrụ ha mmiri. Sị ha mere sị ndị ochie, ndị ochie ochie abịa wụpụrụ the woman mmiri, sị ahụ na aga ejide nwekweghị eme omenala, wụpụrụ ya mmiri, emerezie gawazie. Mgbe ahụ, nweghị ihe ga-emezi the woman. Enweghị ga-eme the woman, enweghị ga-eme the woman. But on the process ebe ọ tụtara ime nke dị mma. Nna, biko, ka ihe ite a mebiri ebe ọ Ite a ka ọ na-awa na-alụ nwaanyị, nwa ada ọbụla na dị na ụjarị, ọ bụrụ na sọsọ ndị Okoroji onye dị interested. In short, ịma ị ga-emerịrị ọ iwu na a ga-emerịrị ihe anyị ji akpọ ya mmanya okwu. Mmanya ukwu. Ite ọha. Ito ajụ. Afọ ọha, okay. Afọ ọha. Aha. So ihe a na-signify, ihe nzute a na-eme bụ oru mgbe ahụ agwa ajụ desa ya, buru the thing dọwa n'elu ya. The man bịara ịlụ nwaanyị, ọ dọkwa another one. The man bịara ịlụ nwaanyị ga-agba mmanya mmiri, ịma asọ ya gba nkwụ, ga nkwụ ahụ ka a ga-agbaju n'ite a. Agbaju n'ime ite a. Agbajuo ya, onye ọla na-aṅụ. So mgbe ọbụla ị hụrụ ite a dọ n'ebe ahụ na alụrụ nwa, agbara nkwụ nwaanyị, so anybody bịakwara kurukwe fere, ha nwere that traditional belief that na enwere ihe ọma, ihe ọma erutu gị. So you don't think evil. Ebe ugbu a e dọwara ya, Chineke mee ga-ewere cup kuru ṅụọ ka ị nwụtakwa, ma ọ nweghị nwa na-alụ, o nwere ike nwanne gị alụ alọtakwa ezigbo mmadụ. So that was how. But ugbu a ndị mmadụ na-abịadịkwa ugbu a sị gị no, ndị chọọchị anya na-aṅụ alcohol. So ihe a na-emezi, you pay how many gallons ahụ ga-eju ihe a. Ị ga-eju ya, kwụọzie ya. Well, na cash. Na cash. Then but you ga provide kwa jar or two jars of pame for the men and the women union. You must provide those of ọ ga-ejukwe. So now ọzi ihe union, village union ya. Ma jikwa ihe a ga-anọchakwa one month before ya. Mba, mgbe ahụ a na-enwere ndị akpa, ndị nwe na-aṅụ, o nwere ike ha ga Ndị na-aṅụ ya. 2-3 days. Ọ nwere ndị na-eji gallon bịa kurukwa ekuru buru laa na n'ụlọ mgbe ọ na last. Anybody na-agafe nwere ike ịbata. O nwere mgbe this my uncle, ma my senior brother, onye nke tọrọ ya, Maazị Ọsọndụ, late, mgbe ọ na-abịa ịlụ nwa ya nwaanyị, my father was the one sitting here. So emegide argument and I say, the man do asị no, na ya bala chọọchị anaghị eso na malt. Asị anụkwa malt, gbajuo ihe a. Gbajuo malt. Gbajuo ite a. Ihe a sịrị na ite a ga-abịa apụta because ya nwa o nwekwara one of our sisters, ya sị na ya ga-emekwa nke nwa ya otu ahụ esi eme before. Ụmụ ndị ọha pụtasị na ha chọrọ better between ite because eyuzube for a long time. We just feel na ọ dịkwa ya hygienic ịwe ya ihe, and then nwere ike bupụta ugbu a ka ịsa ya, o nwere ike ịkụwa. Onye akụwa. So hapụzikwa ya ka ọ bụrụzie historical event. Nna, biko, kọwa kena anyị maka do anụ ka m na-afọ, ọ dị ka ọdọ bụ ihe nke ka o si nọrọ ebe. Okay, ndewo. Nwere ike inyere m aka gụọ onye anyị dị n'elu ya? Ọ sị na ọ udu eze. Ibo eze. Oke ibu eze nwata akpụ. Nwaka. Oke nwaka. Ibo eze. Ose ibu Nwaka eze na-akpụ. Nwaka akpụ, 17th century. Ekwe, oke ihe anyị na-akpọ ibo bụ dọ. Do. Dọ n'asụsụ n'ebe a. So na ị hụrụ akpụ na akpụ ahụ na Oru Mba local government. Olumba local government. That akpụ ahụ dịka one of the communities. Huh? Anambra State. Anambra State, yes. So now Igbo, that man eze nwaka, ihe a bụ Igbo dị n'ụlọ ya. Ibo ji aba na palace, ọ ya wee eze mgbe ahụ ya Ibo ji aba palace. So the history had it that na enwere situation, the man nọ na-aghara asị ndị ndị bi ebe ahụ na-agwa ala ndị mmadụ by force, na-esizi nwunye ndị mmadụ, nwaanyị dị mmụọ kpọrọ with so ndị ahụ na-agbakwụkwọ ha na-arịọ, ọ naghị ekwe. They had to send their own few people to come down to this place because ndị agha na-eme attack wụrụkwa ụmụnne otu ha niile si settle there. Ya nwasokwa gaa, amụrụ ha there, papa ha nwụrụ there, ha kpọlata ya, ọ dịka ha kpọlatara ya very old, ya nwụọ ya something n'ebe n'ike eli. The man na-enye nsogbu, nyegide nsogbu, so ha bịa gwa ya, ya send the akwa warning to the man. The man continued. According to history, ihe akọrọ ya nwe, the second, third time, ya sendzie his men, warriors nke ya from ebe a, ha ga erezie ndị nke n'ebe ọha ga, and the instruction he gave to them na ha clear ya ihe niile wụ ụmụ nwoke dị ka ume ebe ahụ, ma nwatakịrị, ma okenye, ma nke aba n'aka na-akpụ, so that ndị a ha na-eme ata aka will take their women back to themselves. No, the all women, these people will take them. Amụaziri ha ma ụmụ, so that they will be able to dominate both the akpụ and every today akwa ha na ndị akpụ na ndị nke a na-azọzi eze na the community. So they succeeded in dominating the whole place without that. So when they were coming, ha forozi ibo ya. Enwekwa ihe adịkwa n'ebe akwa ya dịkwa n'ebe a. I show you na akwa ancient door. And otu ọ dị ugbu a, 1 2 3 4 5, ndị nna anyị emeela okenye. Five of us a ga-ebuli nwunye elu bupụ ya n'ezi ebe. Nwere ike imetụ ya aka? Ị nwere ike imetụ ya aka. Mee ka ị dọrọ ya adọ. So five of us a ga-ebupụrụ ebe a, ya mere eji dọsa ebe ahụ, onye ike dị ya bịa bụrụ. So ọ bụrụ ebu oshi And na five of them si ebe a buru ebata ebe a. With okwu o. So mgbe ha rụchara ọgụ ahụ, those five men gị buru this door from Akpụ community ahụ n'Enugu, Enugu steeti, ha buru ya n'isi rute here just to show to, and this door now dị ka this door ha bupụ ya bịa zie sign that now they destroyed the man's kingdom. So all the mystery behind it, ha mere disappear, ma appear here with the door, anyị ama. So but some people from that town na-abịakwa here nụchara akụkọ dịsi Igbo, si na ha ga-abịa hụ ụdị Igbo eze ha bịara here. O nwere ndị group ndị nke bịara offer anyị 5 million ka ha burukwa ihe ala ga dokwara anyị, sị na otu a ka ọ dị, anyị dị otu a ka ọ ga-adịkwa Otu a anyị ka ọ ala. ga-adị. So but unu ahụla n'ebe ọ dị, unu nwere ike bịa n'ime abalị Bịa buru, ma ọ bụ na ọ ga-adị izi. Onwebeghị ihe abịabeghị offer n'ihu anya nke ma na olee ihe ha ọ nwere sị na olee ego ole ha ga-eweta ka ha Ha nwee buru ike da buru ya return na bank. Return back. And ebe a ka dịkwa open till today. Ama m ma ọ dị ha asọ ka kwụ. Okay. No, the house adịghịzi. The house adịghịzi. I've been there. Okay, the house I adịghịzi. don't know, ma a ga-ekwu nke m n'ama. Abịa dịcha ebe a na-aga ka a na- gakwala ụjọ ụjọrọ Enugu na nke ha fụrụ m. Akwụ ụjara Enugu na-akpụ na-akpụ. Ama na makwa ụjọrọ Enugu a ka ha lụrụ ọgụ. Nna ya sị m ka m jụ. Abịa o nke ji akụrụ eze gbamgba ahụ ka ọ bụ. Agha egwuregwu ihe anyị hụrụ ugbu a. Okay, eji akụ maka Maka that's me e perform ya ekpe cultural display. Then ile anyị n'ime ebe ahụ, under that place, o nwere ihe dịcha ihe a bow. Nke a dị Arụ ụta ụta, ihe a na-agba agba. Ihe ndị ahụ wụ warriors ya, ndị nke sendịrị war, ha gachaa war, ya ma nwere ike ịnọ na be ya, onye lọta life, ọkwanye nke ya. Ọgbanye nke ebe ahụ Pụọ. showing they are not surviving. Na ọ survive. So ya agbadata abịakwa na ndị o diri ọkụ lọtara, sị ha gwara ha wepụtasie ihe ndị a ka mara mmadụ ole ebe ọ na ha dị 100 agba 30 ama na That means 70 not nwụrụ na the war. 70 ahụ anwụgo, not 30 ahụ. Ọ na ụfọdụ si ebe a mgba ọsọ ha lọtakwa, but ihe o yuzuru bụ 70. 30 ahụ return m nke ọ fụrụ ebe a. Tọrọ, but jụọ ndị wụ ndị ahụ abịagwacha ya e-celebrate ozi ahụ. Ya return. Then o nwere warriors ọ na-eji aga war, o send ha war, ọ bụrụ na ha dị 50 people na-abịa ata afọ ya, ego dị ya, sị akpa ego ya na-abịa here, ọ maghị ihe ọla gị na-emere ife ịchọ ego egoro enweghị gị bank. Anyị te nke ahụ nke anyị si n'ọwụ. History ha dị that na ọ bụ na otu unu bịara ugbu a, na o nwere unu awụghị ndị Igbo, unu anaghị anụ Igbo, unu ga-ebatacha abịa jụọ na olee onye ga-awụ spokesperson unu, ekwuo na ọ dịsị ya mma. Abịa jụọ ya, ị chọrọ ka anyị sụọ n'Igbo ka ị chọrọ ka anyị sụọ n'asụsụ gị? Isi oke ma ị ga-ala ka asụọ ya n'Igbo. Asị oke gbaa ụghachi m na ebe a ka ọ dị. But this is what we call magic pot. Magic pot. That pot na ngịrịgị. Magic pot. Asị ọmanya aka n'ime ya, o nwere liquid content. Ọmanya aka n'ime, metụ ya n'ihe, mekwa emetụkwa gị nwa n'ihe ị na-asụwa, ihe niile unu na-asụ. Immediately. Esi ọ Ogoja language, osoro gị sụwa ya, but mention no language ahụ ị chọrọ, osoro gị sụwa ya, sụwa ya, sụwa ya, sụwa ya, sụwa ya. Once you finish the transaction unu gị asị ebe a gị na cross mgbe ahụ arụbeghị n'ebe a bridge, but o nwere osisi osisi na ana ebe a. Once ị cross ya, ga-enwetakwa onwe gị, but ị ga-echeta ihe niile gị na-akọ, but ị gaghị anụkwa the language. Using the language again. But ị ga na-ajụzi what happened. Nke a bụ pillar na-aba dị ka these two pillars na serve as detention cell. Detention cell. Ime ime dịsi ikike si naghị anụ anụ, ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu, ọ na-enye isi na-egbu onye akarakara akpụta ya, ewere onye afọ ya n'ebe ahụ, were ụkwụ ya abụọ cross ụta, were aka ya abụọ dobe ụta denakwa. E nwere anya handcuff, elekwe nke a zuru ezu, nke a zuru ezu, leg and hand. So ihe a ga-agwa gị na even before eme establish Nigerian police, ya nwere use wele ihe a. So before onye a mbanye n'etiti ebe a, edo ya aka like this. Maazị ka ọ naghị ekwu nne n'ọnụ. Or slaves ka Ma ọ slave, ma ọ mụ nwa ya, ma onye once he dị stubborn. Once they stubborn, imejọ gị. Once he dị stubborn, imele nsọ ala or ikwu imele ihe na this na community punishment, e nwere ike dowe gị ebe ahụ for one month or ha mara gị ihe one month or market days. So e nwere ike asị ị ga ịma na ebe ahụ Eight market days. Eight market days, nkwọ anọ na nkwọ ise, depending na agaghị ekwu mba. So then now ile anya, most of these things ị hụchara make up the history here. Isi anụ a wụ onwe ihe a na-akpọ ịkwa mmadụ. And then ma ị bịa na ala Igbo, enwere two caliber of human beings, two like onwe ihe a na-akpọ amadi nwee ndị a na-akpọ ohu. The ohus and the servants, ndị agbara agba. Slaves. Slaves, kind of. So ha bịa, o nwere ndị agba ha like that, ha rute here or anywhere, they decide not to go. They stay here. Like o nwere family bịa from Ụmụahịa sometime some years back, sị na ha bịara ikele this Ogbuti for history nna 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 ha dowere ha, that na nna nna ha batara here na ọsọ abụcha this man lawa. The man ga kpọrọ one of the daughters, kpọọ ya, si akpọrọ lawa. And onye ọbịa gaa ahịa na bende, ụmụnne ha ha achọ ịkpọrọ ya ala, sị ya na ya na-ala na ebe a ya nọkarị ya mma, na ya anaghị eso ha ala. Ọ na-eso ha gaa ahịa na bende, gaa ahịa ozu akọrọ, gaa ụmụnne ndị ọzọ sikwe na nke ha bịakwa ahịa, ha achọ ịkpọrọ ọjụ si n'ebe a ya nọ na ubi. So the man lawa. So ha abịaghị ebute ji, bute crate mmanya, bute, sịkwa ya na mgbe ha dịkwa ready na ha ga-ebute bus anyị nwa abịakwa there. So you see that love that man mere journey between us, like anyị na ndị Ibibio ike cross ugbu a gaa ebe a na-akpọ Ito, asị nwụjarị, sorry, Cross River Park, asị nwụjarị ọnwa ndị Okoroji mmadụ bụ ịrọ fandụ gị gị ruo nke eze ha, ya jụọ gị ka ebe isi gị, sị wụ nwa ndị Okoroji onye ụjarị chai. Kama ha ga-eti gị ihe ome anything, ha akpọ gị egwu, because ha na this family nwere ọgba ndụ, onwe ga-emepụ ibe ya ọbara. Ha nwere ọgba ndụ. Yes. Ndị ebe a nwere ike ịbụ ime nwere ọbara. Ha nwetụrụ enweghị ike. Even with Obong of Calabar, ọ chọrọ ịga exile, ọ gaa that side, ha protect ya. Ma so many other people na-eji aha ya. Even that Maris Lesson, e nwere other village na na-akụ ebe a na-akpọ Amasụ. So ha nwere mmiri buru ibu a na-akpọ ọnụ asụ. So n'ebe a ka ụgbọ na-ebu Maris Lesson na abat. Mary Slessor jikwa ụkwụ sikwa n'ọnụ asọ ahụ gafee ebe a. Nke ndị na-akpọ ya bụ Enwere nakwa missionary ka ọkwa nwere ndị na-eso ya, ọkwa ndị ọcha nọ nkụ na-esokwa ya, according to history. O mechara ihe igbu ejima ya niile, ọ tọrọ ga na compound because ejima n'ebe a sef wa arụ, but ejima anaghị adị ekwe. Onye nwe ejima anaghị abata ebe a, bata a na-eme omenala. Onye mụrụ ejima anaghị abata ebe. Onye mụrụ ejima anaghị abata, ejima anaghị abata. Ejima anaghị abata. O nwere ihe ị na-ekwu mgbe a maka Mary Slessor na ọ bụ ebe a ka ọ na-aga, ka ị kọtụrụ m maka tụrụ okweme light na nka. But unu mara mgbe a sị na Mary Slessor batara bịara Arụchukwu? Mgbe ahụ ọ bịa ịkwụsị the killing of ụmụ ejima ahụ, ọsọ si dị mgbe ahụ ọ bịa. Ọ gbalịrị ike ya, so I wouldn't know ma ọ succeeded ma ọ succeeded, but ihe ma na ọ gbalịrị ike ya, because all after then ka churches bido bịawazie. People started giving their life to Christ, believing in their preaching, because even Mary Slessor herself established a church which also gave birth to Mary Slessor Presbyterian Church. O nwekwara school here, Mary Slessor Primary School, Mary Slessor Secondary School, wee ebe ahụ camp ya dị. Ọkwa nursery school. Ka nursery schools ya nwekwa nursery school there, ndị mmadụ just use them. Na-afọ ọzọ ndị kịta. Yes. We all passed through the primary school and secondary, so English ọla m maara asụ ebe a. But ọkwa na Mary Slessor kụziere anyị o. No, ya pụtara. But all kind of honor ka eji gụọ, were aha ya gụọ the school. Do you understand me? The Presbyterian Church, I think mission ya kwa give birth to Presby. Yes. SIM. From SIM to Presbyterian. Presbyterian Church. Yes. She didn't just enter into Nigeria. She came in with the mission, our missionary, as a missionary, to see if she could stop it. But she did. Even one of the ụmụ ejima o saved ka nọ ndụ now. One of them. One of them. One of them, onye na-ekwu ka nọ ndụ. Over 100 years. Ọ ka na-agagharịkwa. And she's Na educated. Amasịrị. Very, very educated. Very, ọ na-aga ka na-aga church, Presbyterian Church. So ị na-akọ akọ Mary Slessor kọcha ya ma etinyeghị Arụchukwu. That's why m ji webata that part. You cannot give the history of Mary Slessor without Arochukwu. Ọ bụkwa sọ Arochukwu, the entire Arochukwu, Arochukwu Local Government, ma ụtụtụ m ihe ma aba m isu. Ọ gachara ebe ndị ahụ. So the tradition was the same. Even down to Abiriba, Ohafia, tradition were all the same. Tradition ka practice them now. So ọ bụghị naanị Arochukwu, but nke mere na nke Arochukwu bịa dịka o nwere ihe dị exceptional. Otu ama ndị Abiriba as warriors, ndị na-aga agha, ama ha ama, they hire them. Like ebe na Ebonyi State, back in the years, ọ ha nwa Arochukwu dị ka obodo oyibo to them. Ebe a ka ha na-abịa agba mbọ, nwe ebe a na-akpọ ndị akpụ ha n'afọ Igbo de. Ghọtago? So ebe a, so ịpụta ha lọta esi ugbu a na mmadụ bịa na-ekpọ ya aga Abuja, obi atọ ya ụtọ. Ndị onye si bịa ka ị gaa Arochukwu, obi na-adị ha ụtọ. So they come. We still have some of them ka nọ n'obodo a na-alakwaghị ala akpọtachara from tender age. You see, so o nwere one thing dị exceptional about this Arochukwu. Historical wise, people na-eme misinterpret some things, but we grew up to find out that naturally God just had peace. Mgbe a na-alụ ụwa o ruteghị ya, but ndị amị nọ here. Ruteghị ya. Ndị amị na ndị, some of these are men ha na-ekwu nke 70, 67 to 70 a Biafran War. Biafran War. Ha na-agba bọọlụ na village square. Some of them came and guided this place while nna anyị ha, nna nna anyị ha nọ n'ụlọ ubi. Nwe nke a sịkwa alụrụ nwe nke ha ji gbakọ ebe a oke ọgụ ha na ndị ọcha, Britain, British. Ka eji gbakọ ebe a. Ha ji gbakọ this thing. 1901. Ka ha banye n'ime ebe a. Ha bagharị bụ ụzie ihe ahụ zide yie ha ọjọọ, ha agbachikwa azụ. Werezie ndị amị kpọta ebe a. Werezie ndị amị dosa here. Ha apụghị apụ, ha nọ ha just n'ọhịa na-aga tii. Maazị a na ụmụodube si ụlọ ubi ja plantation lọta, ha sị biko na cheki ihe niile o nwere ha ma o zukwara ezu. Ya cheki, ha sị ha na o zuru ezu. Ya gọziere ha ọfọ, gọchaa ọfọ, sị ha lawa. Mgbe anya ha ji mepe, ha marazi na ha nọ here for days or weeks. So it was a natural thing. Ọ bụghị na the man nwere ebe ọ gara sara ya. Ọ ndị na-adị ebube. Then another most interesting thing according to history na ọ bụrụ na otu ahụ nọ na unu ịchọ dị maazị bịa, gị na ya na-akpa nkata, gị hụcha ya, kelechaa ya, then gị onye ahụ n'ala, but ị na-ala mgbe ahụ, ị ga-akpara nzu a mee n'aka gị. So ebe ọ bụla ị na-apụ, ị gafee ebe a, mmadụ ga-ajụ gị, "O, ị gara nke Maazị Okoroji, Ogbuti Maazị Okoroji?" Sị ee. Sị gị, "Oh, nsogbu adịghị." Ọ sign ọ na-represent two things. Ị ga-akpa nzu ebe a mụrụ nwa ọhụrụ, kpakwa ihe ọ bụrụ nwoke, o nwere ebe akpa, ọ bụrụ nwaanyị, o nwere ebe a ga-akpa ya. So ị bịakwa n'ebe a cheela, o nwere otu ị ga-esikwa kpaa ya, mara na ebe a ka isi. Then as you're going na mmadụ ga-ehụ gị n'ụzọ, hụ the sign i tiri n'aka, jụọ gị, gara Ogbuti Maazị Okoroji? Ga-esi anya na ụgbata ụgwọ iji onye ahụ, onye ahụ hapụ gafere, ọ chọrọ ebe sị maazị na m nọ na-aga na nke eji m ụgwọ, na m vụ sign nzu nzu na ọ gbara n'aka na m mechie ọnụ. So n'ọhịa m si m bịa kpụrụ ọjọọ gị. Ọ naghị ọ naghị m argument, ọ nakwa asị ga-akpọ onye ahụ, ọ ga-asị gị ego ole ka o ji kwuo, agụ agụ nye gị, gị na ya agba eme agree. So ego ole ahụ ị gụrụ e nyere gị ka ọ ga-eke, a ga-eke n'ebe a, a ga-eke the amount of money o nyere gị o ji settle. Mgbe ahụ ọ settle onye ala ụdịzi osisi ga-akpọ other person esi ji gị ụgwọ, ị gakwa ga kpọọ onye ahụ, ha ga-akpọ ya, ọ sị na onye dị ụtọ dị ụtọ bịara ya, sị jigo ụgwọ, ego ole ka o ji? Onye ahụ ekwuo ka a mara onye tụrụ asị n'ime ha abụọ. Onye tụọ asị edikwu ozi si o jigo ego ole? Maazị o ji m puku gịnị gịnị 12. Si oke ọhịa okwu, ngwa, sị kee ya, eke ya. Then gị nwa agbọghọ ya ego ha bịa jụọ gị na ndị a mgbe ị dị ready ịkwụ ya, mgbe ga-adịrị convenient, ga-ekwuo, "Okay, let's come down to our own time." Ga-ekwuo like 4 months. Asị okay, nsogbu adị, 4 months. Ọ gafehala 4 months ahụ ma ịkwụ ya, anything na-abazi n'ime mgbe a ka a na-atụ ya all these rings. Ọ gafee 4 months, a na-atụrụ gị ring a, one, two, three. So mgbe ọbụla ị bịara, ha bịakwa kpọpụta this ring, bịa gụwara gị na table, one, two, three, four. That's the number of months mere exceed ihe gị na emere agree. Ọ ya wụ the interest ị ga-akwụ, 10% each month, 10% agụọrọ gị. So that's the reason. Emeka bịazi ya dịka efo ya. So Ndị anyị ihe anyị na-eche ebe a, ndị jicha ụgwọ mgbe ọ nọ. Ndị a na-eme transaction. Ma nke ekere eke ebe a. Mana otu ọ nkịta na ndị a nwere ike ịnọgide the grand grandchildren abịa sị na onwe ya mee na ha ji mbọ soso taa ka ha bakwụ ụgwọ. Amanwụ na ya gwara papa ha, gwara ha. Ma ọ bụ na agbara ha afa. Mana a gbara ha afa sị na ya na-enye ha nsogbu na nwere papa ha. Sọngọ. Yes. So most of this animal stuff a na-ahụ, ndị nka wụ ndị dinta, ihe ha ji were like a na-enwe yam festival, onwe any festive period, ndị dinta na-acha n'ọhịa na-eji abịa ete homage ya, acha mpi mgbada na ele ya, echekwara other bush meat ekechakwara dị iche iche iche. But ndị nke paintiri white, ndị ejikwa mmadụ, like I wanted to say, ewuru ọkpara bụrụ full fledged onye omenala, onye ha na-akpọ ịkwa nna anyị gbuo, gbuo ya. But before ya nwụọ, ndị nna nna nke ha before na nwoke mmadụ nwụọ, onye na-akpọ ebule aka ikenga ya ama ya, onye agha ama ka so a na-egburu ya ndị ahụ. And at times ọ na-awụ mmadụ. So mgbe ya nwa chọrọ ịnwụ, ya sị na sị egbukwerele mmadụ, na sị gbuore horse, na horse na-ebe akwa ka mmadụ. Ya nwa chọrọ ndị mmadụ, ọ naghị alike, ọ likechaghị imefu ọbara. But ọ bụrụ na ọ nakwa na-eme business ya ahụ, ihe bịara nụ, some of the people na-abịa ọsọ ebe a eju ndị ọcha bịa, ha bịa zụcha akụkụ, a na-eme ọkụkụ merchant and other things. Ndị ọcha bịa, Portuguese na ya bịa zụcha ya, ọ bịa kpọrọ like five or six, seven, kpọọ ha, sị ha bupụrụ ha ya n'ọnụ asụ n'ọnụ mmiri. Ụfọdụ ha ga ndị ọcha ha edeceive ha, ma ndị ga-eji egbe tụgide ha, sị ha baa ụgbọ, eburu ha lawa. Ụfọdụ ya na-enegotiate kwa na ọ bụ ndị isi adịghị mma, emeela ememe ọ mba nke a na-asị emefuola ya. Ya ma purposely wuse unu kpọrọ onye alawa, ọ naghị ego ihe na-arụ ebe ahụ. Luckily survive. O nwere so many plantations. O nwere so many plantations. Ebe some of his slaves ndị na-agba anụ a baa nke ha bicha na-epi ọhịa na-agba anụ na-ebulatara ya. And some of those plantations are still existing till today. Yes. E change go care before. No. Yes, e change. Maazị, e change. Ọwụ ike ya yuzu mgbe a na-eyuzu. There's another hook. Lekwe nke lekwe ebe ndị Hausa gbara. Lekwe ndị Hausa gbara. Nke a. Ọ dị mma, o nwere mberede dị ha sị na o nwere ka na o nwere ka iwe ndị jepụtara. My father can get to mpanya myself. Kia wụ the oldest king in the whole world kịta ka m si afụkwu ya o. Ọ dị possible man other places like Ọba of Benin na ha nwekwara something like this. Ha nwekwara ancient Yes. Ihe a wụ ihe a na nnụnụ ataba eji aṅụ ụgbọ. Ị gaa na that ataba na emere script Maazị Okoroj na edere ya aha ndị ọcha mere ya for him. So a ataba ya nwa yuzuru n'aka ya na ụgbọ. So ataba is as old as, even older than the man nwere enwe. So nwoge onye ga-eyuzu ya wụ one of the antiquities o ji across mmiri ma ọ na-aga, ọ na-eme travel. Most of the times ọ na-eji ya bu the slaves crossing the ụgbọ ya ka a na-eji ebupụ ha. So o mere transactions with some foreign countries like Italy, Portuguese, and ọ naghị ala ekochakwanụ ndị ọcha beta maka business. A mere iji unu ji mechaa pillar na pillars ndị ọzọ ọsọ ezigbote osisi ndị ọcha bịara akwọcha ya ebe ha bịa buru treat ya ha ebutekwara ya ile n'ime ebe a ahụ so many things ha ji make change ebe abata. Okay, o nwere ihe m chọrọ ijugodo nna anyị before ngefu. Ịma na from the beginning of your introduction, isi na iwe reverend. And so reverend who is on church, iwu Christian born again, maọbụ and n'ịnọ n'obu ebe a. So na-ajụ ka isi ghọta ya from the angle of church, Christianity and this tradition. Good. I am a missionary. And we missionaries believe that when you go to Rome, behave like the Romans so that you win their souls. If I stay far away from them, I cannot reach them. That is why they are my people. I can't run away from them. Being close to them will enable me to give them the truth. Now, Okay, if I may come in, my uncle may answer from the missionary aspect. But ka mụ agwakwa ya from the family angle, na ebe a ka a nọ chee ya ara, ebe a ka ọ nọ too, so na ọ ga-agbali ọsọ from here. Ihe niile ebe a ka ọ sọrọ ụkwụ. Ụlọ papa ya dị n'azụ ebe a. Nke a kwụ ụlọ papa ya. So o nweghị ihe o mere. Onye nke ya nwa tọrọ gafekwara ebe ugbu. I am the closest to my dad. With that my junior brother that passed. So o nweghị ihe ọbụla na omenala. O nweghị everything down here. Nna Amaro. Eh? So o nweghị- I cannot run away from there. But that will not debar me from telling them the truth. Do you understand me? And what is the truth? That Jesus Christ is the auto, auto the most high God. Nobody is disputing. Nobody is doubting that. Nobody is disputing that. So, Nobody is doubting that. One that we must accept him as our personal Lord and Savior. Then we close the Ogbuti. We close the Ogbuti. O nwere record a sị n'ụlọ ugbu a sị na anyị na-efe na mụrụ bere ebe onwe mgbe anyị sị na before akọwa anya na a ga-egbu ọkụkọ Mba o. na a ga-egbu ewu fee ọbara. So ọ nweghị the only way ị ga-eji gị mara Jizọs. Sir? It is true in your regime, anaghị egbu ọkụkọ, anaghị egbu ewu. But during the time of our fathers, like I told you, I was closest to him. During September, during June, Ikeji, ewu, atụrụ, ebule, a na-egbu ya aga ọvọ dị iche iche ebe a, which your regime is not there. Eh? Ka anyị techakwara ihe ndị ahụ. Akwetara. Ịgbapụghị ya. By that time, I didn't know God. Oh, no, you don't know God. I didn't know God. Now you know God. And now I know the true God. I really enjoyed it. I was happy. Ọ dị mma mgbe ọbụla ị bakwara na n'ụlọ gị n'ụlọ m m gbere ewu eji chụọ aja masị maazị ha wee ewu eji chụọ aja atakwa ya. And I won't take it. Ọdịnaya maazị maazị ihe maazị mgbe I cover with the blood of Jesus. Ee, ịma adị m happy mgbe m si m jụrụ ya maka ihe eji mara ya, ya sị m na ya wụ reverend. So ma dosigodu question nke ahụ nwa nsọ si na ya ekwuchegodo ya na-ekwu ka m ghọtagodu obere ihe, mana m dị happy otu ọ si na ya na-eso ụzọ Chineke, believe na mana ọ nọ n'etiti ihe, mana ofu ihe m ghọtara ebe a Dị iche na bed m ugbu a wụ na onwere dịka ego ọfọ ma ịchụ aja here ndị ọ ga-adị mfọ. Ọ ga-adị mfọ. But that doesn't stop him from ịbata ebe a. Ịbata ebe a. Because a ga-elụkwa nwa nwaanyị echi, ọ ga-abakwa here, a ga-emekwa that part of traditional marriage, anakwa na-alụ nwa nwanne nke echi, ọ ga-alọtakwa. So the issue of being a born again a stop ọ ga-abakwa parlour papa gị. Na ihe a na-eme dị open. Ihe na-eme, but ọ bụrụ na ị sị na ịchọ ịwụ born again, ọ nwoke ga-asị gị maasị bịa gbatụrụ mmanya na cup nwere gị aga ọfọ, ọ sị gị ya anaghị emetụ ya aka, ya anaghị eme ebe iji mmanya aga ọfọ, ọ ga-ekwe aṅụ ya. Those are the things ọ ga-aṅụ ya, but ọ nọ na a very good day na anyị na-akpa nkata here, a ga-glute pami bịa dowe, ọ ga-aṅụ ya n'ime ebe a. Now, let me tell you one thing about I nwere ihe m chọburu ikwu. Onye ọbụla mụrụ otu o si eme nke, even the so-called pastors, some this the nowadays pastors na-abịa here abịa seeking for power. You seeking for power? I swear. Pastors? M na-agwa gị, pastor, two different pastors abịala here nọ ha kpọrọ m pụọ n'ezi, "Excuse me, is there anything I can do here? I'm a pastor," to get some spiritual powers. M sị, "I go home and think before you come back." So ma mgbe pa anyị ha nọ, o nwere ndị na-abịa, but n'ụzọ aghụghọ. Ha sị na ha chọrọ protection, ha chọrọ nka, ha chọrọ emekwere ha omenala, ha ga-afa ga na-eme pastorship. So Thank you very much, sir. Daalụ, daalụ o. Jikwa m ohere anụ ọkwa na-ekele ka unu si nabatacha anyị ma kọwatachakwara m ihe gbasara ebe anyị nọ kịta. So daalụ, thank you very much. Daalụ, thank you, sir. Daalụ o, daalụ. Alright, thank you. Ụzọ na-echekwa unu. Okay, guys, so I'm just coming up from the museum now. Do you know that there's one of the shocking and interesting story that I heard here is that by Celeste that stopped the killing of the twins in Arochukwu ancient kingdom in those days to pass this route. Wow. And that one of the surviving twins, when she came to stop the killing of the twins, then is still alive. Wow. Stay tuned as I'll take you down to pay her a visit so that I'll find out from her the experience she had then and to have a discussion one-on-one with her of what happened in those days. So stay tuned as I take you down.